Ibo when manje mo na kene mo no basi nketa because now one video na trending online for how many days now. One guy patashin up one connection brother because everything that video when I see we go solum nene and the guy na this video na akọwa say na the video me part 2 because when the man na doubt here Hana doubt say no one now but the guy have to go back and grant him another interview after the next day. Na video one akọwa say na omoko is serve his junior brother. Na kwa his junior brother na kwa chọ him he should come and kana abo settle mana ọ maka na ojizi ego o na eme na okwu ya dị kuma cause mụ abụ onye nke na-echa video na doubt na this guy bụ nwanne akwa because his intonation na asụ ka onye Imo steeti ka abịa ya na akwa bụ onye Anambra ịhụ ka Igbo gị esi na onye bụ nwanne gị na-asụ asụ ọba anya na-asụ onye na-asụ iche na bụ ihe enye home joy biko Solomon dị na video ka unu fụ. Good morning, good afternoon, good evening, wherever you're watching me from. I get one video why I do last 2 weeks ago why I delete for my page. People come they tell me say the man we settle in boy with 100,000 after 8 years. Na him be a work brother. People come they ask me to go interview the man if not true they are two now brothers. So I say okay today make I go meet the man, know how far if they are two days related. And I there with my man today. My brother, waiting be on them now. Good afternoon. Good afternoon. Ọmụ ka na-akpọ Eze Mmiri nke mba n'ala Igbo. Ụkwanụ nke my parents gụrụ m Miracle Ruben. Ihe mere nụ iji jụọ m interview ndị a. Ajụjụ gasịrị ike beta aga m asa gị ya because Chigoziri m Nwangwu akpọkụkwa tiwara akị. I'm ya on January 29, 1998. Oh, my junior brother called. Hey, how my junior brother? Yeah, one day he never go. Go to your junior brother. Baseball team, you know, reba na reckon na buy. Came wait till happen. Came is one day. I did Jeromo. Each trailer me a lot of things. Apoko koti warake. Chigoziri Nwangwu. Oh, my brother. The same father, the same mother. Onye ọbakayo na before ya kpata ike nke mbụ na ama mba batara dịrị ike ahụ bata mana ụmụaka mgbe azi ha kpata ya ego ha echefu senior brother ha so there's a asif ka mena ya ga-abịa ma arịwa aka na-elecha ya hapụrụ ma junior brother ọba sị ma gbadata akpa bịaba nọdị bịaba na-eme ma mata na anọpada na-eme mata mụ anọpa na ba ya na-eme ma own mata ọ my brother ebutala ike ọkwanya mepara amena na achọ m ebe adịda agbapere hotel e kwesịrị m ịnọ dị a yọsọ ọ my junior brother e kwesịrị m ịnọ dị a so ka esie a lot of people nọkwa na-agbọ m masa hapụ na o nwere reason but after esetochara m ọbọ ya mụọ zuzuru ezuzu after 8 years ha bịa na ama aka so a lot of question abịa na ajụgharị masị ka m kọwata ndị mmadụ because all my junior brother ka ọgwụ ọ mụrụ ya on January 29, 1998. So, but my brother, your brother, no fit help you like Nirega to a very comfortable place because I'm now buying another man. Is come now? What go? Or they sharp. One you want to go Nirega and I want to be with you. Obi boy, the man who is with you. What that Nirega can know how far? I wanted the man who is with you. And I know here, and I know we're going on our boots. Address Omoba PDP. Ejimone Morgo, Ejimote Morgo. But what I go know. Dịka nwatakịrị butere ike mụ awe okenye na family aga na mabịa na ayọ ma junior brother ya kwesịrị ime ma ọ ka ọ dị ịghọtago anọkwa na ọba na-akpa ike mbatakwa Christmas anọkwa ma nwekwa ya mụ na-eme my own matter ma nwoke ọzọ nwe na my own duplex anọkwa m na aba ya na-eme ọwụ na achọrọ inyere maka ga-enyere m aka bete ekwesịghị igo ma nwoke ya ọzọ iwe nwanne a na-eru ọgbụgbụ ọta ahụ my brother na ana-agba ya kwa ọkụkọ tiwara aka kwesịrị ịkpọla m sị my senior brother begin in due of respect ya kpọọ mmadụ ga-achọrọ ya aga ịgbata gwa nwanne ka ya gba ya esetugo because ofu ọbara na-agba ya n'ahụ ilenu ma ya gị ile ma ya nye obu ka mbụ dise ma arụsị ka anyị na-akpọ ọ bụrụ ya ọzọ but the problem una born away now because people not na born away problem the problem una born away e mara ama m echaga m ihe n'ọnụ as I said before that na before akpọkọ ka akpata ike wụ my junior brother o nwere ihe mi na ya richiri o kwesịrị imere m then you have as no senior brother. Emma no one called you to senior brother ga na-esa adara junior brother na ala.
under in the sake of na batara ego abata kwanu ego ole kwanu na mba ahụ ehi itiri that first money ahụ ma oge ihe ọzọ ọ mgbe m gwara ya sị na achọrọ m ịnọ n'obodo a ịghọtago ịkpatala ike na ike ahụ ị chọrọ ịkpatago ya na achọrọ m ịnọ n'obodo a na ebe m chọrọ ịnọ with Spain ebe nke m chọrọ ịga mee mmata wit ndị obodo oyibo after na m na my brother richichara agreement ha teta m ya na-awụzi m n'ala ma abịazi ka m bịa wụọ med ya ka otu m ga-esi awụọ med na be nna m because of my junior brother gbatara ike ya mere m ji lecha ya ma gbadata na akpa ya sị m anọdụ business in Bonabana, what business are you doing? Na ke wezi okwu ajụjụ ejuga ma wunye niile ka m ga-akọcha na online because ihe mega m na we interview my junior brother patiwara aka ga na anụkwa ya enwere ike don't be surprised na after na ya kpọọ m na phone because enwere ike ya were ya line ya lesson ya wata ihe kwesịrị ime ịghọtago because ya wata ihe kwesịrị ime kpọọ m ga-aza because ọ my junior brother aga m ajụ ya ajụ but o kwesịrị ịghọta na ebe ọbụla mmiri bidoro kupe ekwesịghị ichefu isi mmiri because e wee ebe isi mmiri si na-azụ because asịrị ebe nwata na-atụ aka ma nne ya nọ nna ya nọ ya ihe na-agbakọsịrị m ọgbakụrụ mmadụ na-agbakụrụ onye iro ya nọ ma junior brother ka ọ bụ agaghị m ahụ ma junior brother bụtaghị ike ma ga na-agbakụrụ ndị ewu ndị iro m ndị ewu ndị ọka anyị nwa na-eme n'ụka because amụrụ anyị manya na-arụsị nna anyị nọ ndụ nna m ga-ekwe okwu a ga-akwụkwa ya nwere anya ya senior brother kwuga na idiri ịkpọ ya ịghọtago nna m nọ ndụ jụkwa ya esi ịghọtago anụ m na-aba ya na-ama na-eji onwe m ị na-eme ihe ndị tradition bụ ana m ahụ ndị na-agba n'ụma aka ma n'olu mana ihe niile ipeside jụ m ajụjụ ahụ because ị mara my brother gị mara na ofe ọbara na-agba ya n'ahụ anyị enweghị otu anyị si wụrụ ndị ụka beta ya dị ndị ụka against because nye anyị megawụ tradition ka ọ dị mma aka ụcha na obi ụcha anyị na-emegide mmadụ anyị na-eme ka ọ dị mma ile eme anyị ọfụma o zuru m ka eme arụsị my brother na-akpọ ka m na-akpọ bet na o nwere otu nke ya si bịa because o nwere agreement anyị nwere that agreement were ka m iwe ịgbatago that agreement bịara wee m iwe mere m ji esi ọba bata aba m batakwa na ọdịm mmanya m na-ere ọnwa ụmụ akwa polo shirt na-emekwa small matters ndị ejikwa some spiritual things ga-abịa na-eme na one or two things ka ọ dịkwara ya na mma ọtabeta aga m ekwere na my junior brother ma akọta because obi ike karịa m bete kwesịrị ịkọta that na o nwere ihe mere ike ahụ ji bịa because anyị nwa agbakọta asị agbakọta aka anyị ọmamị na-agba ụfụfụ na anyị nwa agbakọtara aka anyị ọmamị na ya ọgbagba ụfụfụ ịghọtago ya ọdịzie ya ka ọ m ga-abịanụ agaghị m anọ na be nna ma na-asabụ my junior brother aga m awụbọdịga ya ọ na-awụ arụ abụpụla m ya na mmanya oshirike my brother nwanne na ahụ na-eme na ite na-abata abata na ahụ na-eme onye nwanne na-akpọ n'otuwara akị onye kwuru bifọ na gwagwo m ya bifọ ha bụrụ ha bụ nwere problem na ha nwere problem mgbe ha bidoro mgbe ha dị obere ihe nwere eji dis man ihe nwere eji ya my brother enweghị m ọtụtụ okwu ihe ọtara anyị anụghị ihe i kwuru mana adịghị n'ofe onye n'ofe onye ibi ukwu anyị gakwa nụ from your brother ị na-aghọta ihe niile i kwuru dị mma pete enweghị ihe a na-adịghị emezi emezi otu ọ bụla o si dị aka na ga-emezi ya ọ nwanne gị ka ọ bụ ị na-aghọta a sị na enwe nwanne adịghị eru n'ọkpọ mgbe amena gị na kịta mba a na-abịa m na-apụta mgbe a jikere enwe ma junior brother gapa akọta ya ị ga na-akpọzi m dị akwa ọkụkọ tiwara akị adreesị ụmụ ọba ego nọ na boot because ofe ọbara na banye na ahụ ịghọtago na m jọsụrụ si ụta lata na m si n'ọrụ lata yit abịa bifo a na-akpọ m sị na m nwee interview ka abịa jụọ m because if not enweghị lee m anya gị lee ya anya m si go ofe ọbara onye ahụ my junior brother amụrụ ya on January 29 1998 so onweghị ịjụọ ya ga-agba gị yes beta nwụrụ ka ọ dị mbịa ma bịafọ my junior brother na-akpatara ego ịbatara beta anyị nwa sụwara dị ite ya akpata dị junior brother kpatara ego je bịakwa ejikwa ya na phone sikwa ya nna lele you can still go to your junior brother to tell him to do some things o kwesịrị ime ọ dịkwa allowed chairman na ahụ almost na senior brother ga aka mba my brother nwanne akwa ịma anyị na-akpọ gị akwa ya kwuru bịakwa n'ụdị uto gịnị ihe ahụ sikwa n'ọbara because ịma ọbara nwere otu o si eme ọ ya ka anyị kwuru bịasị ka anyị ga-amatarịrị ihe wu the problem between you and your junior brother my brother anyị anaghị kwuru onye na-ekwekwa ọ my brother gwenye ọ bụ dadị emepere hotel ihe awụ dide m na-esere picture ka m sị gị na le dide m na-esere picture m na-akọrọ gị na-akọ le picture m na ya nọ gị ghọta na onwe ya dị iche kata ịma na ọ wụ otu ọ dị ghọtara mgbe junior brother bịara apụta fiil na ọ dịla mụ dị si na mebi abatachala ị ka recognize senior brother nna ga ekọpụrụ na ya na ịghọta gobeta ofu ọbara agbasakwa ọsọ agụọ manya lee ya na ya awụ picture m na ya abụọ dide anyị gara traditional marriage
No, onye anyị gara traditional marriage ka m na-esekọtara picture. Show the word. Ọtọ bụla o si dị biko m na-ayọ akwa na-ayọkwa n'egwu a nwanne ya nwe ka ịkpali ike na aba ọga ana m ayọ akwa ebe ọbụla ọ nọ biko ya bịa kpọrọ nwanne ya enwe na dị eru n'ọkpọ ebe ọbụla akwa ọkọdọ m na-ekwu ya m na-etigharị ka mkpu ebe ọbụla ọ nọ biko ya bịa kpọrọ nwanne ya nwoke na nwanne ya nwoke ọ taga afọ na abụ ọ na-erekazi ereka nwanne m biko ayọ ka m na-ayọ onye ọbụla biko gekwe nụ ntị maka a na-akwa ekwu okwu a na-akọ ọka akwa nwekwanụ nwanne o enwekwara eke nọ na aba na-ata afọ lekwe ya ebe a afọ ọkọ tiwuru aka lekwe ya ojini ọbụla wena ma ọgwụla m n'ọnụ ebe mere nzem ọzọ ekene m n'ụbọchị nke taata biko asị m ebe na-emecha vidiyo ahụ nyela aka na-agbasara bụ ozi na sọskraịb na dis chanel mana na-abụ notifikeshọn kwuru nsọ anyị na-enweta notifikeshọn mgbe ọbụla anyị tiri vidiyo ọfụrụ na efere mba ụwa biko ka anyị nwee na mgbe ọzọ